Ndewo ndị ọma njem ọnụ n'ụbọchị tata anyị ga-esi ofe ọha mana ọ bụ ji ka anyị ga-eji sie ya. Unu ahụla na anụ ga-eji si ya. Anụ ahụ bụ anụ anyị ga-eji si ya. Nke a bụ ose na crayfish ka a na-akpọ crayfish. Nke a bụ azụ ọkpọnkụ na azụ amịrị amị nke a ga-eji wee tinye n'ofe a o wee bụrụ ọkaibe wee na-atọ. Nke ị na-ele anya ya ugbu a bụ nke a kpọrọ akwụkwọ ụzịza. Nke a bụ gịnị? Ji m ga-eji sụọ ya. Ị na-anya hụ na ọ bụ ihe ndị oyibo bi esụrụ ya. Asụghị m ya maka na m enweghị ume m ga-eji wee sụọ ji. Ndị oyibo unu mere nke ọma unu gbanele maka na ọ bụrụ na asị m sụba ji a amaghị m ume m ga-eji si ya. Nke a bụ nke a kpọrọ magi eji esi nri. Nke a bụ nnu a na-etinye ya na nri ka nri bụrụ ọkaibe. Ihe ọzọ na-adịghị ebe a bụ ogiri. Etinyekwara m ya ogiri. Nke a bụ akwụkwọ ọha a ga-eji sie ya. Nke a wee bụrụzie mkpụrụ akwụ agbara nke ọma agbachala ya tie ya n'ime ite ga-eji sie ya. Ngwa sonyere m ka anyị sie nri a.